otu onye welitere isi na otu ndọrọndọrọ ọchịchị APGA ma bụrụkwazị barista Obi-Okoye bụ onye nke gara n'ihu egosipụta mkpa ọ dị iji wee wugharịa anya bụ otu ndọrọndọrọ ọchịchị APGA ka o wee na-etinye mmadụ niile n'ihe na ihe ọbụla bụ nke ọ na-eme n'ime steeti a bụ ebe a ga-eji ịfụnanya wee na-emeso onye ọbụla omume iji wee kwụ na ha ji otu onu wee nweghachite ọnọdụ otu ndọrọndọrọ ọchịchị APGA n'ime steeti a ka o wee gbasa mgbọrọgwụ ike n'ime Anambra. Barista Obi-Okoye onye nke bụ onye ndụmọdụ n'iwu nyegara anya bụ otu ndọrọndọrọ ọchịchị ma bụrụkwazị onye rụgoro ọrụ dịka onye ndụmọdụ pụrụ iche n'okwu metara ndọrọndọrọ ọchịchị nyegara aka chịbugoro ọla steeti a bụ gọvanọ Willie Obianọ bụ onye nke mere ka amata nke a n'okwu ọ gwara ndị ọrụ nta akụkọ banyere ebumnobi o nwere iji wee zọọ ọnọdụ ọkwa ọchịchị na ịbụ onye isi oche nke ya bụ otu ndọrọndọrọ ọchịchị n'ime steeti a. Onye nta akụkọ anyị bụ Ngozi Obileri nọ n'akụkụ iwetara gị akụkọ ndị nke fọdụrụnụ. Oge ọ na-akọ akụkọ otu o si wee banye n'otu ndọrọndọrọ ọchịchị ka ọkaikpe Obi-Okoye kọwara ka ya si wee bụrụ osote onye isi ndị Nigeria People's Party n'afọ 1992, otu o si wee nọchite anya ọgbọnta vootu Idemmili North n'ụlọ omebe iwu nke Anambra steeti n'afọ 1993, otu esi wee họpụta ya dịka odeakwụkwọ nke steeti a ndị otu Social Democratic Party n'afọ 1991, otu o si wee bụrụ osote onye isi otu ndọrọndọrọ ọchịchị PDP na 2002 na otu o sikwa wee banye otu All Progressives Grand Alliance na 2013, ebe o ji ọkwa dị iche iche nke iji ọkwa dịka Special Advisor nke gọvanọ Obianọ chiburu achị ma kọwakwazịa na ihe ndị ahụ niile ọ rụgoro enyere ya ohere ịghọta ọtụtụ ihe otu ọ ga-esi wee mee ka otu ndọrọndọrọ ọchịchị APGA bụrụ ihe ejikọrọ ọnụ dịka o si kọwaa n'oge nke ya dịka onye isi otu PDP nke Anambra steeti a nke nchere oge ka ọ kọwara na ọ bụ ya du ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP wee gaa nhọpụta nke webatara gọvanọ Chris Ngige nakwa mbọ ọ gbara iji wee hụ na otu ndọrọndọrọ ọchịchị APGA kpochakọrọ na ime obodo niile nke dị na Anambra steeti oge emere nhọpụta nke abụọ webatara gọvanọ Obianọ nakwa ịhapụ naanị okpuru ọchịchị atọ n'ime okpuru ọchịchị 21 nke dị na Anambra steeti oge gọvanọ Chukwuma Soludo batara n'ọchịchị. Barista Obi-Okoye kọwakwara na ya ahọpụtara atụmatụ dị iche iche ọ ga-eji wee hụ na APGA gara n'iru ma kọwazịa mkpa ọ dị ndị niile a ga-ewepụta ka ndị isi ya bụ otu ndọrọndọrọ ọchịchị itinye uche ha na obi ha niile na ọrụ na ebe ha ga na-elegara anya bụ ịhụ na otu ndọrọndọrọ ọchịchị ahụ dịkọrọ ọnụ nwee nsọpụrụ n'ime onwe ha ma na-arụkwa ọrụ ka ọ kwesịrị. Kpọzie ndị otu ndọrọndọrọ ọchịchị ahụ oku ka ha nyere ya aka gbanye ya aja n'ukwu ịhụ na ọ pụtara dịka onye isi ndị ndọrọndọrọ ọchịchị a na steeti a ebe ọ ga-ejikọ aka ọnụ ha na ndị otu ndọrọndọrọ ọchịchị nke ala etiti wee rụọ ọrụ iwega ya bụ otu ndọrọndọrọ ọchịchị n'ebe ha na-elegara anya ka ọ na-ekelezi onye ji ọkwa National Chairman ya bụ otu ndọrọndọrọ ọchịchị bụ Chief Victor Oye na ihe ọ kọwara na ọ gbara akpụ aka mmiri iji wee hụ na o duru ya bụ otu ndọrọndọrọ ọchịchị nke ọma. Ka ọkaikpe Obi-Okoye nọkwara wee too onye ji ọkwa onye isi ya bụ otu ndọrọndọrọ ọchịchị nke Anambra steeti bụ Sanobat Obi maka ijikọ aka ọnụ ya na ndị otu ndọrọndọrọ ọchịchị nke ala etiti ya bụ maka ijikọ aka ọnụ ya na ndị otu ndọrọndọrọ ọchịchị maka ijikọ aka ọnụ ya na ndị ya bụ otu ndọrọndọrọ ọchịchị nke etiti n'agbanyeghị ntakasị nke si akụkụ niile wee na-abịa. Ọ nọkwara n'oge ahụ wee kwuo na ọ bụ na ndị isi ya bụ otu ndọrọndọrọ ọchịchị ndị na-aga họpụta ọfụ a ga-ejikọ aka ọnụ ịhụ na ebumnobi gọvanọ Soludo bụ onye isi ya bụ otu ndọrọndọrọ ọchịchị bụ nke pụtara ihe na Anambra ka e wee nwee ike mee ka ụmụ Anambra nọ ebe dị iche iche nata ma nwee aṅụrị na ha bụ ndị Anambra. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.